Ladies and gentlemen, I want to actually meet in you because I believe ye fella. Mo no woman as a Roman Catholic. Oh, ye fella to me. Na put a bendogala and the Reverend Sister Ju. Kedi baba biali ma na yo yali ego. The Reverend Sister kwesile no in their calling in chastity. Ana eje bendogala ya na yo yali ego. Ana aba mbako no je na yo yali ego. Mana the Roman Catholic Church nwele ego. No denomination nwele ego Roman Catholic Church nwe. Ndị bishop need iju onwe ajụjụ. Ana am ekwuye ka mgbachitelu ndị sister because most of them will be against what I'm doing, but I'm doing it for your own benefit. That is why sometimes somebody put na ekwu something. Na Nigerian politicians should do better. Ndị police akpụlụ onye aje kpọchie mana onye a na-ekwu ibe a na-ekwukwu that thing for the benefit of you yourself as a policeman serving this country, Nigeria. So I am saying this thing. The politicians say enrich themselves. They keep on enriching themselves, leaving the people that are working for the betterment of this country, the armed force, the police, the army. With the same way the Catholic Church is say enrich themselves. The bishop, the priest, parish priest, and the owner. I was very, very bitter. A reverend sister I know, she told me so many things. My cousin Jakule, parish priest, say Biko, Guigo Muji Bimorize, can nearly to go to no course where for this festive period to spend time with my mother and Aloadaria. The parish priest, when may all know Jeligia Liade, Gina Coco, na edge way, no. Jino kuko na ede we nyo nyinye no kasno nke chukwu. The parish priest we me yo no we sia kedulu na abalum. Enwekwe disciplinary committee na checkmate the activities of reverend fathers, parish priests, reverend sisters, bishops in our Roman Catholic Church. Me as a Catholic, afujugo ma anya ibatabo ogalanye tu ndi reverend sister Ju ane ekwo yali na yali. Why not you put the white je ego amana ego ka ebiali? Iwolo mmadu nkete je ego unu na akpali anyi too much. If we sister na adi aka na akwu ya ma aka. Eche mwanda Anglican na eme odo. If we reverend sister na mmadu ana sufia itafia adalocha plate dokacha ana akwu ya ka na struggle. Ko je yote ego yeji na eli nni, na ego pant, na ego pad, na ego brezi, na change, na ego white na akwa. When they maintain her chastity as a reverend sister in the Roman Catholic Church, even let me and Rafi Eje Pavana, Ebuka Obi this, Ebuka Obi that, Ebuka Obi that. I was watching one of the videos, Reverend Sister when I call Ebuka Obi Bia, Okosali am Yonanya to Maka, Mesa and Sisiniego. Unafro Diabo. Many of the reverend sisters in the Roman Catholic Church are heading to Zion seeking for help. Mana Catholic Church nwere ego ana atu ego JDPC week ana atu ego cathedraticum ana ebule fibulu ntama na ebujelu bishop anya rapo isi di anyi n'anya obelo isi di anyi na nnukwu isi di anyi n'anya na acho obelo isi n'olo onwe abụrụ our business ayi eje wepu. I want to use the reverend sisters as a point of contact ka nrapu go ndi seminarian. Reverend sisters nde chigolechi not in a convent and then they not see in different congregations. Na alu for the church. Can do the ability can kunu si take care of those women. Woputelo onweba. Bali fanu aru oso. Yemenu Ebuka Obi, yemanu Ebuka Obi, yemenu Ebuka Obi, yemanu Ebuka Obi. Une settle go nnukwu isi di unu n'anya we chowe Ebuka Obi no Lagos unu ye settle. Just in your locality. In a welfare that I put online, is Ebuka Obi this, Ebuka Obi that. I am not fighting the Roman Catholic Church, but let us call a spade a spade. Tinyana anye be reverend sisters anye no. Let them stop insulting the Roman Catholic Church. Umwe bo galanyi je yara fundi sister. Ana akompawa, ana yego, ana demand. Most of them were talent of dancing, singing, imambem, different things. But they can't do it because of that chastity life they have chosen to live. Respect them and take care of these people. Respect them, take care of these people. Hanare we parish, vanare ade entitled to a going or even yet no nye.
emeche bazi ebu iba mbaji na abo nwenye ọkụ ewelu 5,000 nyeba. Till when? Till when? Till when? Till when? Reverend sisters na alụ ọlụ in the church, in the Catholic church, elijubele afọ. Agụ na agụ va na agayali na ayọka ego na street be ndị ọgaranya niile ma ndị wu ndị ezigbo ọgaranya ma ndị wu ndị ajọ ọgaranya. They are always there looking for financial support. Mana anyị alụcha ụnụ ụka kutuo onye bidokwe n'isi anọkata amabi ntalọgụ na church compound, anọkata akọwa flower, anọkata eme this mee that, a na-eme ihe nwa na-eme ihe nwa na-eme ihe nwa n'ụlọ ụka, anọkata eme nke I say that when 2 or more are gathered in my name, I don't want to know whether my on a cathedral we queer. I don't want to know whether my on a parish we queer. I don't want to know whether my on a basilica of the most holy Trinity we queer. Mona papasi, mona Rome we queer. All I know when I'm at the 3 or 2 or 4 or more, I am there with them. They don't know man. For those game for like this, I bella man Meluba. They don't have a boyfriend. They don't have a sugar daddy. They don't even have. They are just there, working for Christ, working for salvation. Manuna na re no dova anya. Wep godu nnukwu isi di unu n'anya. Ka unu wee kwuo okwu obele isi dị na Lagos Zion Ministry. Ilu Zion Ministry ndị sister echilechi eju. Kpojuo. All of them na-achọ how to meet a brother Ebuka Obi. Onye echilechi. Evangelist. Owuro father, owuro bishop. Ana achọ ka ama ka esi mitie ka onye lụwa aka ma ndị na-achọ visa, ma ndị chọrọ ego akwụkwọ, ma ndị na-achọ ego ụgwọ akwụkwọ. You see a reverend sister will be a sister. Obia bụ ọgaranya na-ayọ biko sekpulu ma na-ayọ biko na o nidile ego ụgwọ akwụkwọ. Ivele mbe unu. Sisi na ọmụkwu. Kwụpụnụ m n'ọkụ na ọmụ nwakwulie. Ivele mbe unu. Ọ bụrụ na ọkpụ isi amara akpụ, ọ bụrụ na agụba adịrọ nkọ. Even most of the reverend fathers nọcha in different parishes n'ime obodo ba na-ada eliju abụ. Mana ya fu ego na-akụtu na-alụ ya na-eme nka. Ofu onye ya asị me we build the house of God, you build na-agụ ka ya anọ build the house of God. Na-agụ. Ịma na onye agụụ na-agụ ya dị tempted to sin. Onye agụụ na-agụ ya ababa ọgaranya amara ka o si wee kpee ego. Oluode ọnali ego. From there, hey, sister, from there, kita change your number. Hey, from there, father, from there, kita abawa hotel room. Taba nchuchu. Maka no even ebuti iwe. Awuna ya agwa nwa anya eziokwu, anya agwa nwa anya eziokwu. The Roman Catholic Church should sit up in the aspect of their reverend fathers and their reverend sisters. Ayana use it too much. If an individual is doing that or katumma, oh well, that ye and I, you're like this. Oti na njo. Oti no li wala adu imenjo. Ibatazi abo ogalanya na akpo egwu worldly song. Shake me, I will give you all you want because I am so endowed. If ozi afada onolo, akpo champagne or na anu. Osolo na agba egwu na vibe ka ogalanya we nyi ego. Ase gbakwu unu.